Akwa nakwa akọrọngwa ndị ọzọ dịgasị iche iche gburu ihe dịka nde naira ise abụrụla nke ya chịkọtara ma jikọta ya ọnụ iji wee bugharịa ndị ahụ nsogbu iju mmiri jekwasara n'ebe dịgasị iche iche ha nọ na Anambra steeti site n'aka alaka Anambra steeti gotu jikọrọ ndị ọrụ nta akụkọ nakwa ọdịmma Ọka North People's Assembly nakwa A&D Foundation. Onye isi oche otu kansụl otu jikọrọ ndị ọrụ nta akụkọ n'ala Naịjirịa n'alaka nke Anambra steeti Dr. Emeka Odogwu kwupụtara nke a na ya bụ ogige nke ndị otu ahụ dị na Godwin Ezemo International Press Center dị n'Ọka. Joseph Egbeọcha ji akụkọ abịa n'uju. Na ya bụ mkpakọrịta ụka nke dị n'etiti ndị Nigerian Union of Journalists bụ onye isi ọdịmma Ọka North People's Assembly Chief Shedrack Anahwe nakwa onye isi A&D Foundation Maazị Aloysius Tabansi. N'okwu dị iche iche, Chief Anahwe nakwa Maazị Tabansi kenere ọchịchị Soludo maka ọrụrụ ụzọ nke na-aga n'ihu n'Ọka North Local Government, gbakwunyekwa na ya bụ ụzọ a na-arụ na ihe ndị ọzọkwa bụ nke ga-enyere aka ịhụ na ebe ahụ sonyere n'imepụta nri maka steeti a. Ha kwuru na Ọka dịka isi obodo steeti a bụ ebe enwegoro ọtụtụ ndị na ọtụtụ ihe alụkọsịrị ọnụ na ya, wee kwuo na obodo ndị ahụ ga-enyere aka wee mepee Anambra. Onye nọkwa na ya bụ kọngres nke ndị Nigerian Union of Journalists bụ onye na-anọchite anya ekwusigo Nnewi North nakwa Nnewi South Federal Constituency na National Assembly nakwa onye bụ onye ji ọkọlọtọ pati apụga azọ ọkwa Anambra South Senatorial District na nhọpụta ahụ na-abịa abịa. Honorable Chris Azubogwu bụ onye kenere ya bụ njikọ aka maka inyere ndị ahụ iji metụtara aka, wee kwuo na ya bụ mmetụkọ nke ndị Nigeria Union of Journalists bụ nke ga-enyere aka imeta ndị mmadụ nke ọma.